Ogini na-afịọ ndị Chelsea gụnụ keno na ndị Chelsea amachabeghị obi isi amachakara sibe agbabodo bọọlụ agba enye unu go na wow mmadụ katazi m na-asị nke ebe niile jụrụ oyi Ogini na-afịọdụ nwee nene anya ọnwa ụlọ 3-0 last 3-0 guys onye na-akpụsị ụwa na nwekwa ka ọ dị so nnọọ dozie na ọkpọkpọrọ nwoke na ibe ya na-eme ife nna anyị kwara ụlọ ịkpakwu gwụọ na anya n'aja unu wee gbanye m n'ime bezina si m bịa gwụwa ahụ iti akwa nsogbu adịghị ihe na ya ọkpụ ụnụ nwarụkwa ka unu si gbanye m n'ime bezin biko kaba na ahụ ka ụnụ gbapụta m ụnụ na afịa ụnụ gbanye n'ime dispat na ngwụwa ahụ ite akwa n'ime ebe afa izere ayọ ụnụ ya gbapụtakwa m ụnụ ya akawa ahụ ka ụnụ tinye return leg ka ụnụ gbapụtakwa m otu ụnụ si gbanye m n'ime ebe a eri ajụrụ oyi guys na gburu ụra unu jide beti ndị mmadụ mebisi ya jide beti ndị mmadụ gasasịa just like that na ọ na-eme nchetakwa ihe ahụ gbara ụlọ na-eme mmetere ụlọ ebere na-eme nke ọmụ nwanụ ama m ebe nkwụ akwụ ndị Chelsea eri ajụrụ oyi ogbe jụrụ oyi everywhere dị calm ụlọ ndị Man U, Arsenal, Liverpool, Man City ga-agbabụrụ ihe a mkpọtakarị ya mana nkịta onye ọbụla bụ mmiri jụrụ oyi n'ọnụ ihe nke ọrice wetin this up ndị Chelsea biko ka a na-ahụkụ m tinye return leg biko ụnụ ya kpọpụtara dị m n'ime bezira ma ọsọ ụnụ ma ọsọ hụ na ụnụ mmadụ otu ụnụ si wee kwanye m n'ime were wee gbapụta m ụlọ ihe nchọdebere wepụchakwa maka na m na-anọkwa n'ime ebe a forever ụnụ ya gbapụtakwa m so ọ dị Chelsea biko mụ na carry the Ghana strength for next leg for next match ọ bụchakwa ka ọ ha n'ụlọ maka na gawa ihe egwutugwa